ụlọ Big C Charity Foundation bụ nke a nwetara site n'aka onye isi oche ma bụrụkwazị nnukwute onye isi ụlọ ọrụ Big C Real Estate and Properties Limited bụ Chief Joachim Afojama bụ onye nke chịkọbara amụma nlekọta ahụike n'efu maka ndị mpaghara kansụl ime obodo Anaocha. Ya bụ ụlọ ọrụ kesakwara akpa osikapa ya nakwazi mbaji dịka ụzọ ha wepụtara iji wee nyere ndị mmadụ aka merube mmemme ekeresimesi nakwazi arọ ọfụ na ụdịdị ọkpọtụrụ ọkpụ. Chibuzo Okoye onye nta akụkọ anyị ga-ewetara gị akụkọ. Mgbe ọ na-ekwu okwu na ọgbakọ ahụ nke emere n'obodo ya, Chief Afojama kwuru na ebumnuche ya ọgba mbọ hụ na ndị Anaocha nwere ahụike dịka ha na-emerube mmemme ekeresimesi na inyekwara ha aka n'ọnọdụ dị n'ala anyị bụ Naijiria. N'okwu ha dịkwa n'iche iche, Maazị Elias Ilanifue nke enyere ọgwụ n'efu na Oriakụ Angela Onachukwu nke enyekwara otu akpa osikapa yọrọ Chineke ka ọ gọzie onye inye aka ha nke chetara ha n'oge dị otu a.